Now Ebube is coming to play his own football. Second round. Okay, Ebube ngwa bịa fire anya make sure na ọ ga mee ka nwoke o. Ogara, cheer up. See how you can do it. See how Ebube go. Jee bulunu bọọlụ unu. Jee bute bọọlụ. Ebube champion kubali ni aka. Wow! Kuona aka. Kuona nungu aka. Wow, Ebube me show. Me super duper boy. Ebube igwe na-agụ ọfọlụ football. One ka ọfọlụ. Adaobi. One ka o nweteli ofu. Ngwa Ebube bulie gawa. Gbanya ọfụ. Doba ịpakwa na ịbịa n'ọnụ post wee gba. Mewe eme na Ebube ka onye ọzọ gbanụ. Ebube champion. Wow! Good! Kụọlụ m ya aka. Onye ga-agba? Onye ya agba Chidike ga-agba. Adaobi burutekwu oche gị ebe. Burutekwu oche gị so dị ya Ebube ebe a. Ebube champion. Chidike champion. Ọkwa Chidike ga-agba. Nye bọọlụ ka ọ gba. Chidike champion. Hello, police. Yeah. Police is a friend here, but if he's in the zoo Nigeria, when you see police, you will run because police is enemy. In Nigeria, you cannot see police and stand. Police can do you all sort of things. Police brutality is high in Nigeria. Without doing anything, they can just capture you like this and start tormenting you and tell you to give them money. In a nwa ibe ngwani papa nnekwu gbanu bọọlụ gbanya ọfụma. Wow! Kụọlụ na ya aka. Ebube ọ bụrụ asịrị egwu gbagaliva ihe akụlụ onye gbata bọọlụ aka. Ivugo Ebube na obido gokwe mgbagali nke o ji. Chidike na-agba bọọlụ ihe anọ na kụbagodileni nwa aka. Gụbalụ na ya Dike champion. Chidike champion. Chukwudike champion. Kuona nwa na-eme ọfụma one ka o nweta. Ofu nu ọgbachago. Chidike go. Ka ebe ọ gbaziri. Wow! Chidike ka eziri iji gbabuo bọọlụ. Papa nnekwu. Pa nnekwu. Ịgbavulie bọọlụ. Ịgbavulie. Oshi yes. Hey, onye ya agbazi. Jee bulu bọọlụ unu. Mmadụ ga-eweta ego. Hello. Ngwa. Kezi ọ na-abịazi. Hey, oke nwa champion. Obinna champion. Ebube gas jee nọ n'ala. Wow! Ronaldo nwa Messi the best footballer in the world. Hey, oke nwa ime nke iji bụrụ oke nwa kịta ka ịbịa. Now you come. Yes. O siri anya garazi azụ. Adaobi ịchọzi ka gịnị me. Ịbịazi na ngwa gbafu bọọlụ nekwa anya ofu. Wow!
Adaobi, register anya. Wow, this is great. Competition is going on. Adanna is going to play her own. Watch her. Start to cheer her up. Ngwa kuba godili na Adaobi aka. Adaobi cha. Chidika je ngwa. Nọlọ with oke nwa unu adakwana. Ngwa bidonu kuba godili Adanna aka. Adanna champion. Adugo ngwa. Never give up. Ị ga-enwetie. Go. Adanna, go. Adanna, go. Adanna champion. Wow! Konaka. Wow! Kupunaka. Ebube Chukwu ka ezi ga-ebi na-akụ aka nwa. Ka ebe ị na-akụ aka. Jee nọrọ n'oche ka ọlụ Adanna aka. Adanna champion. Adaobi. Ka ebe imezili. Ị nwetara eche na mkpọrọ anya ana m ahụ ụzọ. Biko bie mụ ga-agba. Bidonu gụbalụ m egwu ka m bido gbaba. Ngwa dee nke gị. Champion. Ijelenze champion. Hello, yeah. Police is friend to everybody. Yay. Yeah. If it is in Nigeria, police is not friend. They will capture you, give me bribe. If you don't give them just for nothing. Yeah, it's true. They need bribe because they don't. Okay. Ijelenze champion. Nene mbolo kambala no. Ijelenze champion. Bia binhoto. Ndo. Thank you. Chikefta. Champion. Ijelenze champion. Which one, Pat, bro? Wow! Ijelenze champion. Onye manager los unu ya akụrụ onye nweta ya aka. Kom. Ị na-ebezi akwa. Ahụta azụkwa m ije. Wow! Ka eje gbakọọ.